kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. E nwere ụdị ndị mmadụ abụọ n'ụwa. Ndị mmadụ ndị na-eme ihe site na nzube. O nwere ndị mmadụ ndị na-enweghị ihe ha na-eme. Ndị mmadụ ndị na-enweghị ihe ha na-eme bụ ndị chọrọ ka ihe na-eme, ma ha agaghị etinyecha aka ime ihe ọ bụla ime ka o mezuo. Ha nwere ọkpụkpụ nke ọchịchọ, ma ha enweghị ọkpụkpụ azụ. Mana e nwere ndị agụ okwu Chineke, ha ma ihe ziri ezi, ma nzube ha sitere n'inye aka Chineke, nke bụ na ọ dịghị ihe ọ bụla nke anyị ga-ememu ma ewezụga Chineke. Ka anyị bugodo ụzọ mara nke ahụ. Ihe nke ọzọ anyị kwesịrị icheta bụ ihe ọ bụla nke Chineke si anyị mee, ọ na-enye anyị ike nke anyị ji eme ya. Ihe ọ bụla nke ị na-eche na Chineke na-akwado gị ime ya, Chineke na-enye gị ike nke ime nke ahụ. Naanị ihe anyị ga-eme bụ ịdabere na Chineke, si anyị chọrọ gị, anyị apụghị ime ihe ọ bụla ma ewezụga gị. Nye ya otuto, bulie ya elu, gị na-edewe ikikere ahụ nke na-asọbata n'ime gị mgbe niile. Ya mere m kpebie na aga m ekwu maka akparamagwa. N'abalị gara aga ekwuru m maka ike nke agwa. E nwere agwa nke pụtara n'ihu, na-abụghị agwa nke nọ n'ime. Ọ bụrụ na ị nwere agwa nke nọ n'ihu, ị ga na-abụ onye ga na-arịgo na ndụ. Ị ga-abụ onye nọ n'ogugo nke ndụ. Ọ bụrụ na ị nwere agwa nke ị nọ n'azụ, ị ga na-anọ n'azụ mgbe niile. Ị ga na-anọ n'okpuru n'ogugo nke ndụ, n'okpuru ihe Chineke chọrọ ka ị nwee. Ya mere, onye ọbụla chọrọ inwecha ndụ dị mma. Onye ọbụla nọ n'ime ebe a chọchara inwe ndụ dị mma. Mana ọ bụghị mmadụ niile ma n'ime ebe a na-eme ihe ị kwesịrị ị na-eme iji nweta ezi ndụ ahụ. Ọ dị ka emegharị ya ahụ bụ otu n'ime ihe mmeri anya kachasị si n'ebe ekwensu nọ. Ọ bụ naanị na achọrọ m ya, mana ha na-agakarị otu o si emetụta ha. Ha na-eche mgbe o metụtara ha tupu ha eme ya. Ha na-eche ruo mgbe mmadụ ndị ọzọ niile megecha ya. Ime nwere ọtụtụ ndị mmadụ n'ụwa a, echere m, mgbe ịtụle ihe niile, ndị dị na njikere ime ihe dị mma, ọ bụrụgodị na ọ bụ naanị ha bụ otu onye na-eme ya. Anyị na-enwekarị mmetụta na ihe ndị mmadụ niile ndị ọzọ nọ na-eme. Chineke na-achọ mmadụ ndị a, ndị ga-egwulite n'elu mmiri ebe ndị ọzọ niile na-egwudata n'ala mmiri. Ọ ka mfe ise n'elu mmiri, ma ịga na mmegide nke otu ihe si na-aga adịghị mfe. Ya mere na ofufe a n'ụtụtụ aga m akụzi maka inwe agwa nke ndidi. Ọ bụrụ na ị ga-anọ n'agba nke abụọ nke ofufe a, aga m akụzi ihe banyere agwa nke echereghị naanị onwe gị. N'ihi na ekwere m na o nwere ọkpụkpọ oku nye anyị niile ịkwụrụ ọtọ ka agụ anyị n'oge a na ndụ a ugbu a. Akụkụ ise nke anyị ga-ekwupụta maka enweghị ndidi. E nwere ọtụtụ ihe nke anyị na-anaghị enwe ndidi maka ya. Ndị ụfọdụ enwechaghị ndidi na ihe ndị ụfọdụ, ma ha enweghị ndidi ma otu na ihe ndị ọzọ. Agabigala m ọtụtụ ogugo enweghị ndidi n'ime ndụ m, n'ihi na aga m agwa gị eziokwu, enweghị ndidi so na-adịghị ike m nke mbụ. Ọ bụ m onye siri ike n'ọchịchị nke ike. Achọrọ m ya ugbu a. M sị gị mee ya otu ọ dị mma. Mee ya n'oge ka m ghara ịgwa gị ọzọ. Ya mere, ịma n'ezie, otu a ka m si bido, ekelere m Chineke na adịghịzi m otu ahụ ugbu a. Enwere m ike ịlaghachi n'ụzọ ahụ ọzọ ma ọ bụrụ na mee arụghị ọrụ dị ike na agwa m. Ya mere, ọ bụrụ na ị chọghị nke a taa, aga m enwe obi aṅụrị izi ya onwe m, n'ihi na achọrọ m ihe niile m na-ekwu. Amen. Ya mere, na mbụ mgbe m bidoro, anaghị m enwere Chineke ndidi. Dịka mmadụ, enweghị m ike ịghọta ihe mere Chineke agaghị emere m ihe m chọrọ ka o mere m. Ma ịma ihe ndị Chineke kwechakwara nkwa n'ime okwu ya na ọ ga-eme, nke ọ na-adịghị emekarị n'oge nke anyị. Ọwa anaghị eme ka ike gwụ gị mgbe ị ma na Chineke pụrụ ime ihe, mana ọ gaghị esiri ya ike ma otu ma ọ gara n'ihu na-emeghị ya. Ya mere, ọ bụrụ na ị ga-emeli ya n'afọ ise, gịnị mere ị gaghị eme ya n'otu afọ? Gịnị mere m ga-eji gabigacha ihe ndị a niile? N'ezie, ị mụtakwara ihe. N'agbanyeghị otu ọbụla o ji dị gị ọsịsọ, ị gaghị akwa Chineke aka. Ya mere, ihe ọbụla nke ị na-echere ugbu a, ị ga-amụta ichere nke ọma, n'ihi na ochiche bụ ihe nke dị na ndụ. Anyị niile na-eche, mana ndị ụfọdụ na-eche nke ọma karịa ndị ọzọ. Ya mere, mee ya ka ọ dịrị gị mfe. Kwuo sị, oge m nọ gị n'aka. Amaara m na ị nwere atụmatụ nye m. O nweghị ekwensu nọ n'ala mmụọ, o nweghị mmadụ nọ n'ụwa nke ga-edewe gị site n'ahịa Chineke nwere nye gị n'oge nke kwesịrị, mgbe ị dị na njikere wee na-eche. O nwere ọtụtụ ihe nke Chineke kwadoro anyị, mana ọ chọrọ ka anyị dị nkwado maka ihe ndị ahụ.
nke ọ kwadoro anyị maka ha. Ọ na-esi ike mgbe ụfọdụ mgbe ị nwere echiche n'ime obi gị na-ahụcha ya nke ọma. Nwanna gị na-ahụcha ihe a nke ọma, ma ịma nke ọma na ọ bụ ihe Chineke chọrọ nye gị. Ọ bụ ihe siri ike n'oge ụfọdụ na ihe ndị ahụ bụ ihe ziri ezi Chineke nwere ya nye gị. Ọ bụ uche ya, ọ na-akwado gị maka ihe ndị ọ kwadoro gị. Ọ bụghị mmadụ niile dị na njikere maka ihe niile. Mgbe ha na-eche na ha dị, anyị na-eche na anyị dị na njikere, mana ọ wasị enweghị ndidi nye ndị mmadụ. Mmadụ ole n'ime unu na-adịghị enwe ndidi mgbe ụfọdụ? Ịma ndị mmadụ ndị ka anyị chee ihe ndị ọzọ anyị na-enweghị ike inwe ndidi maka ya ma ọ bịa n'ebe ndị mmadụ nọ. Ka anyị si olee otu ị na-eji eme ma ị nọrọ n'ahịrị? Ọ bụrụkwa na onye ode akwụkwọ anaghị eme ọsọ, kee maka onye ode akwụkwọ bịara ọhụrụ nke na-amaghị ihe ọ ga-eme. Ọ bụrụkwa na onye nọ gị n'ihu amaghị ọnụ ahịa ihe ọ chọrọ ịzụ, ya gaghachi n'ime ebe ahụ gaa gị ịchọ ọnụ ahịa ihe ndị ahụ. Ọ dị mma, aga m ekwu na adịla m mma na nke a. Apụrụ m ime nke ahụ maka na agara m atụfu nzọpụta m n'ihi ode akwụkwọ nke na-adịghị eme ọsịsọ afọ 30 gara aga. Ụbọchị ahụ ọ dị nnọọ ka etinyekwara m ihe edere Jizọs na-azọpụta n'akwa obi m nga, ma ihe ịnya n'olu m bụ nke ndị oyiri Kraịst m zụtara n'ebe a na-azụta ya. Akpọkwana m ụmụ atọ mgbe ahụ, ma ha na-enye m nsogbu. Achọrọ m ka m zụta ihe ndị ahụ, mee ihe ndị m chọrọ ime, kpọrọ ha, tinye ha na moto, kpọlaa ha, wepụ ha n'ụzọ, ma mee ihe ndị ọzọ m na-eme. Enwere m ihe ndị m kwadoro, emebirila m ya. Onwe dị otu ahụ ebe a. Ọ dị mma. Ya mere achọghị m ịma. O ruru m n'ogugo nke ikpe ekpere maka ahịrị nke m ga-abanye. Aga m eguzoro n'azụ si onye nwe m, ịmara na mbụ ihe ga-eme, ịma na ọ dị m ọsịsọ onye nwe m, n'ahịrị ndị a ke nke ga-aga ọsịsọ ka m nọnye na ya, mana amaghị m ihe m metere na m na-anọtakarị na nke na-agaghị aga ọsịsọ. Mgbe ụfọdụ a ga-ekewa ya, atapaghị ya ọnụ ahịa. Mana ana m agwa gị gịnị, ọ bụrụ na i butere mmadụ ike ọgwụgwụ na-ebute ọnwụ, ama m anwụọ n'aka mgbe, n'ihi na ọ bụ nke a ka m na-eme. Ọ na-eme ma ana m aghọta ya, m si Chineke gịnị ka ị na-eme m? Mgbe ahụ ọ na-eme m si ana m abara gị mba ekwensu, ana m abara gị mba n'aha Jizọs. Ị gaghị ezuru ọṅụ m, ị gaghị ezuru udo m. Emechaala m nweta ya. Chineke ji nke ahụ na-arụ ọrụ na ndụ m, n'ihi na okwu a bụ ndidi. N'ezie, ọ bụrụ na ị mụọ maka ya n'akwụkwọ nke ọkachamara, ugbu a ghọta nke a. Ọ sị na ọ bụ mkpụrụ nke mmụọ nsọ nke na-eto naanị n'okpuru nnwale. Enweghị ike ikpeba nke a n'ime gị. Ọ na-eto naanị na nnwale. N'eziokwu, ndị mmadụ anaghị achọ inweta ihe na inwe ndidi, n'ihi na ha na-ele anya na ha bido ikpe ekpere maka ndidi, ha ga-abanye na nsogbu. N'ezie, nke a bụ eziokwu. Otu ọ dị, akwụkwọ nsọ si mgbe ị zuru oke, mgbe ị nwere ihe a bụ ndidi a zuru oke. Mgbe mmadụ nwere ndidi, o nwere ozuzu oke, ma o nweghịkwa ihe ọ bụla ọ na-achọ. Enwere m ike ịnọ n'ahịrị a na-achọghị isoro otu ahịrị a ruo ebe m na-aga. Enwere m ike ịnọzi ya na-enwe obi ụtọ. Emechaziri m mụta ịnagide ndị ode akwụkwọ ike ọgwụgwọ ahụ. Amaraziela m otu esi anagide ndị ode akwụkwọ. Ya eruo n'ogugo na mgbe m chọrọ ịga akwụ ụgwọ, ahụ m onye ga-anara ego m. M wee chesi nke eruwezikwele na ihe a ga-akpọ ihe dị mma. Olee otu ị na-esi eme mgbe ịgwa mmadụ si eme ihe nke mbụ ma o meghị ya? Ị na-agwa ha nke ị ga-eji gwarịa aha ya ọzọ na ọzọ, ya dị ka ọwụ ị na-anụ ihe, ọwụ ị nụhụ mgbe m gwara gị nke ahụ. Olee otu ọ na-adị gị mgbe ị nara mmadụ ihe, ya wetara gị ihe ọzọ na-abụghị ihe ị nara? Lelee, mgbe ahụ ka agwa ahụ na-apụta. O nwere ike ọ bụdịghị n'okwu kama na igosi n'ihu gị. Ọwụ ịhụ nke a n'anya dịka ya mere gịnị ka anyị na-ekwu site n'otu ihu anyị dị? Ịbụ onye nzuzu. Ma ihe anyị na-eme ọtụtụ mgbe site na agwa ọjọọ anyị bụ na anyị na-eme ka ndị na-ekwu nke bụ eziokwu na-eme nke ọma, naanị na ndị mmadụ ndị ọzọ enweghị ụdịka onyinye amara ma ọ bụ ike nke mụ na gị nwere. Apụtaghị na ha abaghị uru, ma ikwu eziokwu, Chineke na-etikọta anyị na ndị mmadụ ndị na-akpasu anyị iwe, mana ọ ma ihe o ji eme ya. O nweghị ọma ọ ga-emere gị ma ọ bụrụ na isi n'etiti ndị gị na ha nọ pụọ, n'ihi na ebe ahụ ị na-aga ị ga-enwetakwa ndị ọhụrụ.
n'ihi na ihe anyị na-ekwu bụ na Chineke na-eji ndị ahụ na-emezisi ebe na-adịghị mma na ndụ anyị. Ma nke a bụ ihe ngosi nye gị, o ji ga-akwara ngwa ọrụ n'ebe onye ọzọ nọ. Ya mere ka anyị ghara ị na-aga n'ihu iche na anyị enwetachala ya. Ma ọ bụrụ na otu onye ọzọ dị na-ewe gị iwe, ị ga-agakwuge ha ka ị gwa ha ka ha gwa gị eziokwu maka otu ha si ahụta gị. Ya mere Chineke nwere atụmatụ. Enweghị ndidi. Ya mere emechara m nweta nke ahụ m na-eche n'ezie na mgbe ọtụtụ mgbe ana m emeso ndị mmadụ nke ọma. Emeela m nweta ihe ọhụụ site n'aka Chineke, ya na-agwa m otu anyị si na-emeso ndị mmadụ ma anyị pụọ na ọ dịghị mma. Ya mere anyị ga-apụ gaa meso ndị mmadụ otu ọ dị mma, n'ihi na onye ọbụla nwechara akụkọ mana anyị anụbeghị ya. A na-emejọkwa onye ọbụla, o nwekwara ihe onye ọbụla na-agabiga. Ma ịma onye ọbụla nke iwe na-ewekarị ma ọ bụ gị ihu ya ya agbarụọ, o nwere ihe mere na ndụ ya ma ọ bụ ihe na-eme na ndụ ya na-ewute ya. Mana ọ bụrụ na anyị ga-anọchite anya Kraịst, anyị ga-ewepụtakwu agwa nke ndidi n'ebe ndị mmadụ nọ. Ya mere ana m agwa gị na-ekpe ekpere maka ndidi. Ahụla m ihu gị Jọn, gịnị ka ị chere? Ị na-ekwu ma ị ga-eme nke a? Obi dị m ụtọ na e nwere onye ọhụrụ m họtara mgbe m bịara n'ebe a. Chere m na aga m aghọta ya. Ma ị nwekwara ike ịghara ị na-enwere onwe gị ndidi. Agabigakwara m nke a nke ukwuu, mana n'eziokwu agafeela m nke a, mana ikpeazụ m ajụọ Chineke sị nke a bụ ya. Ịma ihe ị nwetaghị mgbe ị nwetara m. Ọ bụrụ na ị chọghị imezi m, ị gara ịhọrọ onye ọzọ. Mana ike agwụla m ịyọ ayịyọ maka onwe m, ma ọ bụ Chineke si m na m yọba. Mana ihe mee n'ụwa, ị ga-amụta otu esi akpọrị ndụ nga ị nọ n'ụzọ mgbe ị na-aga ebe ị na-aga. Ị ga-amụta otu esi akpọrị ndụ mgbe ị nọ na-eto eto n'ime Chineke. Enwere m ike ikwu nke ọzọ? Mụta otu esi akpọrị ndụ n'ime onwe gị. Mụta otu esi enwe obi ụtọ. Mụta otu esi enwe obi ụtọ n'ime ezughị oke gị niile na adịghị ike gị, na-ama na ị bụghị ihe iju anya nye Chineke. Ọ ma ihe omume nke ọbụla nke anyị ga-eme nke anyị na-emebeghị eme. O kpebiela ịhụ anyị n'anya, na-enyeghị anyị ọnọdụ ka anyị na ya sorokwa rụkọ ọrụ gaa n'ụzọ ahụ niile. Ọ gaghị ahapụkwa anyị. Ya mere nwere onwe gị ndidi. Ya mere o nwekwara akụkụ nke inwe ndidi nye ihe na ihe ndị ọzọ. Ugbu a adịghị m mma n'ime nke a. Nyegodu m ihe obere nkwado m ahụ. O nwere otu ihe na-enye m oke nsogbu nke m ga-asị unu kpere m ekpere. Nke a bụ nkwakọ ihe. Enweghị m ike, n'ezie ọ fọrọ m tụfuo nzọpụta m n'ịkwakọ ihe. Nke a bụ aba nke ọgwụ anya. Ewepụtara m nke a n'ụtụtụ a sị mba. Bịa, onye ọbụla n'ime unu na-emekwe dịka mgbe ahụ m sị, gịnị na-eme dị ndị mmadụ? Ha rechi gị ihe ndị a, ha chọọ ka imepe ya were ya mee ihe ị na-eme. N'ezie ugbu a Dev asọwa, ị nweghị ike iwere mkpamkpa kpafuo ya. Ọ dị mma, maka na nke a ga-ewe m ndidi ịga n'ime ụlọ gaa were mkpamkpa ma lọghachi azụ bịa mee nke a. Nke a amasị m. Gị bịa weta ihe eji asa ọnụ sị, o Chineke m ụzọ. Ị hụrụ, enwere m nke a. Nke a na-abịa. Yee! Nke a natụkwa enwe isi. N'afọ a ihe m chọrọ ịrụpụta otu esi akwakọ ihe. Aga m eru n'ogugo ebe m ga-enwere onwe m pụọ na mkpasu iwe nke ịkwakọ ihe. Ma ịma otu ị ga-esi emeri ihe bụ ị na-eme ya na-eme ya na-eme ya na-eme ya na-emegharị ya ruo mgbe ọ na-aga na-enyezi gị nsogbu, ruo mgbe ọ ga-apụchazi gị n'ahụ. Enwere m ike na-aga n'ahịrị ebe mmadụ na-adịghị eme ọsịsọ ugbu a, m sị ọ bụghị n'oge a, Ekwensu na ebe ahụ na-eme nke ahụ. Ana m edewe udo m. Nke ịkwakọ ihe ekwesịrị m ịmụta ya. Enwekwara m ihe ọzọ nke m chọrọ ka unu mara. Enwere m otu mkpụrụ isi n'ebe a. Aga m egosi gị ihe ọ na-eme. Ị hụrụ ya? Ọ dị mma. Achọghị m ịma ihe a na-eme nke ahụ.
ọ na-ara ahụ ya tụlite elu, m na-emezi otu a. Ụbọchị ụnyaahụ iwe were m n'ebe ọnụ m, sị aga m achapụ ya. Ya mere m wepụta mma mkpa ma etu ọ dịzi ugbu a, emeela m ya adịzie ntakịrị, ọ karaziele njọ. Mmadụ ole n'ime unu nwere ụdị ihe a na ndụ unu? Welie aka gị. Ụmụ ruru ihe nke ị na-apụghị iguzogidenwu. Ma mgbe ahụ e nwere nnọọ ebe, ma nke a bụ ihe m na-achọ, ihe abụọ nke ikpeazụ a dịka nke m. Ị gaghị abanyechanwu na ihe ị na-eme, n'ihi na site n'echiche gị iruole na ihe nke ọzọ. Ma lee, ụfọdụ n'ime unu nọ ebe a n'ụtụtụ a mana ị nọghị ebe a, n'ihi na ị na-eche ihe ị ga-eme mgbe ị laruo n'ụlọ. Ya mere ọ dịbeghị ebe anyị nọ ruo mgbe anyị wetara obi anyị ebe anyị nọ, n'ihi na ahụ anyị nọ ebe ahụ apụtaghị na anyị nọ ebe ahụ. Mana amaghị m, echere m na ọ ga-abụ agwa nke kolerik, ndụ nke mgbakasị ahụ. Mana enwere m nsogbu ịnọ ebe m nọ. Ana m emekarị, adị m ka ịgafe na ihe nke ọzọ, n'ihi na ebu m ihe m na-eme n'uche. Ana m eme mgbakasị ahụ, enwere m ihe m kwadoro ime. Anyị na-eme nke a ka anyị ruo na nke ọzọ. Ya mere enwere m ihe a mgbe ọbụla m na-anya ụgbọala. Mgbe anyị laruwe n'ụlọ anyị, ahụwa n'ụlọ anyị anya, m wepụ ihe nkegide nke oche m, na-akwado onwe m iritu n'ụgbọala. O techabeghị aka mgbe nwa m nwaanyị gwara m, mama, kwenu m ka m kwụsị ụgbọala tupu gị si n'ime ya rịpụ. Mgbe m doziri ụgbọala ebe a na-edozi ụgbọala, arịpụtala m n'ụgbọala were ihe m niile n'ime ụlọ ebe a na-edozi ihe, ma Dev ka na-ewepụtasị ihe ya n'ime ụgbọala. M si, olee otu mmadụ ga-eji were chọọ ogologo oge a ịpụta n'ime ụgbọala? Gịnị ka ọ na-eme? Mmadụ ole n'ime unu bụ ndị na-eme ihe ọsịsọ? Ọ dị mma. Mmadụ ole n'ime unu bụkwa ndị na-eji nwayọọ eme ihe ọ na-anaghị amasị otu anyị si eme ọsọ ọsọ? Mana achọrọ m ịgwa gị na ndị a na-eme ọsịsọ na-alụtakarị ndị na-anaghị eme ọsịsọ, ma ndị na-eme ọsịsọ na-alụtakarị ndị na-eme ọsịsọ. Ị na-aghọta ihe m na-ekwu? Ọ dị m ka m ga-asị Chineke, anyị ọ ka na-egwu egwu ebe a ka ọ bụ gịnị? Nke a bụ ka 47 gachara, m sị nke a na-atọzikwa ọchị. M na-agwa gị na akwụkwọ niile nke nọ na Jenesis, na nwoke ga-ahapụ nne na nna ya, na ọ ga-araparakwa ha n'ebe nwunye ya nọ, na ha abụọ ga-abụkwa otu ọnụ arụ. Nke ọwa ọ dagaghị otu dị mma. Mana ana m agwa gị, ọ bụ ịbụ ụwụ nke bụ nsogbu. Ọ bụ nsogbu nke na-aga n'iru, nke na-adịghị akwụsị akwụsị. Ọ dị mma ugbu a ka anyị gaa na ihe omume nke anyị nwere. Nke mbụ, ọ bụrụ na ị nweghị ndidi n'ebe Chineke nọ, ma ọ bụ na m enweghị ndidi n'ebe Chineke nọ, aga m abanye na ihe nke akwụkwọ nsọ kpọrọ ọrụ nke anụ arụ. Ọrụ nke anụ arụ bụ ihe nke m maara otu esi enweta ihe m chọrọ n'oge nke m karịa ichere Chineke. Mana ana m agwa anyị na anyị na-emetere onwe anyị ezigbo nsogbu n'ime ndụ anyị ibu Chineke ụzọ. A na-ahụ ya n'akwụkwọ Jenesis, mana agaghị m ewere ohere anyị ịkọwa akụkọ ha niile. N'ezie, ị ga-achọpụta na mgbe Chineke ekwere Abraham na Sera nkwa na ha ga-enweta nwa, nwa a na-abịa, ike agwụwa ha iche. Sera eweta echiche chawara achawa. Ị nwetụla echiche chawara achawa mbụ? Ọ dị mma. Adị m mma iweta ụdị echiche chawara achawa, mana ọ na-esi otu a bịa. Ị nọrọ na-aga, ama m ihe Chineke chọrọ ka m mee. Dị gị abụghị onye chagharịrị echegharị, ya mere gị chee. Ma ọ bụ na ị lụrụ onye nwere agwa ọjọọ, gị kpebie na ị ga-azụ akwụkwọ 5 ndị ahụ na-ekwu okwu maka agwa, na ị ga-emepesị akwụkwọ ndị ahụ tụsachaa ya nga ọbụla ị gara n'ime ụlọ, n'ihi na ị nwere atụmatụ otu ị ga-esi mezie agwa ya. Mmadụ ole n'ime unu mana onweghị ihe na-arụpụta ọrụ ma ọ bụghị na o bidoro site na Chineke? Gee ntị, ọ bụ ya bụ onye mbido na onye ikpeazụ. Ọ gwara m n'oge gara aga na ọ gaghị emecha ihe ọbụla nke ọ na-ebidoghị. Ọ bụrụ na ibido ya, ọ bụ nwa gị. Anyị kwesịrị ịmụta otu esi arụ ọrụ nke bụ nke Chineke, n'abanyeghị n'ime ọrụ nke anụ arụ. Isola otu m ji ekwu ọdịiche ya. Ọ dị mma, ọrụ nke anụ arụ bụ ọrụ nke na-adịghị arụpụta ọrụ. Ọ bụ anyị ịgbalịsi ike ime ka ihe mee,
nke na-emegeghị. Anyị achọkwana ịghọta ihe o jiri ọ naghị eme. Anyị na-ekwu otu a, Chineke emeela m ihe niile mma otu esi eme ya, mana anaghị m aghọta ihe mere nke a anaghị enwere m isi. Ma mgbe ụfọdụ nke a na-enye anyị nsogbu nke na-adịghị atọ Chineke ụtọ. Mgbe ụfọdụ anyị adaa n'ala, aga m akwụsị. Gịnị ka ị chọrọ ka m mee? Bịa, nwere onye na-eme otu ahụ ịma. N'ezie, nke bụ eziokwu, Chineke anaghị agwa anyị ime ihe ọbụla na-abụghị ikwere. Ma mgbe ọbụla ọ gwara anyị ihe anyị ga-eme bụ ime ihe anyị kwere na Chineke gwaga anyị ka anyị mee. Ị ga-amụta otu esi esi n'ọrụ nke anụ arụ pụta. Achọrọ m igbu onwe m n'oge gara aga ebe m na-eme ọrụ nke anụ arụ, na-agbalịsi ike ime ka ije ozi m na-eto, na-agbalịsi ike ịgbanwe di m, na-agbalị ịgbanwe ụmụ m, na-agbalị ịgbanwe onwe m, na-agbalị ịkwụsị ịgbalị. Ọ dị ka n'ezie, ọ bụrụ na amaghị ka a na-eme na-egbu mmadụ, ọ gaara abụ m. Bịa mechaa chọpụta na amaghị ka a na-eme na-ebute ọrụ nke anụ arụ. Mgbe ọbụla ị na-amaghị ka ị na-eme, gee ntị. Mgbe ọbụla ị na-amaghị ka ị na-eme ma ọ bụ amaghị m nke m na-eme, ọ bụ naanị na achọrọ m ka ihe mee nke bụ naanị Chineke kwesịrị ime ka o mee. Ị na-anụ ihe m na-ekwu? Bịanụ, nke a kwesịrị ka e mere otu ihe. Enwere m otu n'ime ụlọ m ruo ogologo oge. Ọrụ nke anụ arụ na-apụta amaghị ka a na-eme. M wee tinye ihe ahụ n'enyo m wee tinye ya n'elu ihe ntụ oyi m, n'ihi na abụ m ezigbo onye nchaghasị anya na-eme ihe. Ụdị mmadụ wee nweta atụmatụ, ya enweta echiche, mewe ya emewe. Ọ dị mma, emechala m merie nke ahụ. Mana ụfọdụ n'ime unu ebe a nwere ike emebeghị ya. O nwere ike ịka nọ n'ebe ahụ na-etinye onwe m n'ama ka a na-eme, na-achọ imebi ihe nke bụ naanị Chineke pụrụ imebi ya, ma na-agbalị ịgbanwe ndị mmadụ nke bụ naanị Chineke pụrụ ime ya. Enwere m ike ịgwagotu ihe ị gaghị emenwu ka otu nwanna gị hụ Chineke n'anya. Achọghị m ịma otu isi chọọ ọdịmma ha. Ọ bụrụ na ha achọghị ọdịmma nke onwe ha, ịma ama adọkacha onwe gị ahụ, ị ga-egbu onwe gị wee hapụ ọṅụ gị. Ma oke ihe nke ị ga-emere ha bụ ikpere ha ekpere ma kwee ka Chineke rụọ ọrụ. Maka m gwa gị, mgbe ị na-ekpere mmadụ ekpere, elela anya na ha ga-eme nke ọma. Ha ga-emezi nke kacha njọ tupu ha eme nke dị mma. Maka na mgbe ị na-ekpere ndị mmadụ ekpere, Chineke ga-abịa metụwa ha aka. Ma mgbe Chineke na-emeso anyị ma anyị achọghị ikwere, ọ na-eme anyị ka anyị jọkarịa njọ karịa ime nke ọma. Ikpetụrụla mmadụ ekpere gị so nke a arụ ọrụ? Ha jọkarịala njọ karịa mbụ. Anọbụ m na-ekpere Dave ekpere ka ọ ghara ịhụ egwuregwu n'anya n'ihi na ahụ m ha n'anya. Achọghị m ka ọ hụ ha n'anya n'ihi na ahụ m ha n'anya. Mana o nwere ike ịnụ na ka m na-ekwusị na ọ hụrụ ihe na-agbagharị n'anya. Mana mgbe m nọ na-eto, nna m ekweghị ka m mee ihe ọbụla. Anọ m na-anyagharị m, na-agbazigharị m. Echetadị m nwekwara mgbe obi dị m mma mgbe m dị afọ 20. Ma Dave na-egwu egwu a, ma mgbe ọ na-eto, ọ hụrụ ya n'anya nke ukwuu. Ọ hụrụ ya n'anya, m na-agwa gị. M bido na-ekpere ya ekpere ka ọ ghara ime nke a nnukwu, ka ọ ghara ime nke ọzọ nnukwu, ma na-agbalị ime ka ọ gbanwee. N'ezie, nke a bụ eziokwu. Abanyere m n'ime ụlọ ebe ọ na-ala n'otu abalị. Ọ nọ na-ele ndị gbaga bọọlụ, na-ege ihe gbasara egwuregwu, na-emezi, na-eto otu egwuregwu ya. M sị, mba, ihe a arụpụtagaghị ọrụ. Bịa, mmadụ nwere ike ịchọpụta n'ụbọchị taa na ihe o mega arụpụtagaghị ọrụ. Onwe onye n'ebe a ọ rụpụtagaghị ọrụ. Gịnị mere ị gaghị apụ njem site n'ọrụ nke anụ arụ ka Chineke bụrụ Chineke n'ime ndụ gị? Amen. Ma Chineke chọrọ inyere onye ọbụla n'ime anyị aka ka anyị welite agwa nke ndidi. Ọ chọrọ ka anyị mụta inwe ndidi ruo oge ya, ma tụkwasị ya obi n'ime ihe niile. Nke a bụ naanị otu anyị nwere ike isi wee na-enwe ọṅụ n'oge ọbụla n'ime ndụ anyị. Ụfọdụ n'ime anyị nwere ike isi na ndidi chiri anyị ike, ma ọ na-ewe nzụlite. Anyị kwesịrị ịmụta otu esi etinye ya n'ime ọnọdụ.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.